Ndewo na ụmụ Igbo, ndewo na ndị ọma. Afọ m bụ Amaka Ekwu. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Tata bụ 2nd July 2025 n'ọgụ afọ ndị bekee, n'ọgụ afọ Igbo. Anyị nọ n'ọnwa Agwụ, dịka Reze Nresi wee na-agụ. N'izu Igbo, taa bụ afọ. Ndewo. Anyị ekekele ụwa na mmụọ niile ya n'okike na-alụ ọrụ. Anyị ekene anyị be nna anyị, anyị ukwu nna anyị, anyị Igbo niile. Anyị ekene anyị ebe anyị bigasị na mba dị iche iche dị n'ụwa. Anyị ekene mmụọ niile anyị na-abaghị wee bịa ụwa. Ferika. Anyị na-ekene agwụ anyị n'ọnwa Agwụ ka anọ. Ndewonụ. Ndewonụ. Anyị si mmụọ niile na-eche anyị, na-edu anyị, na-edo echekwezi anyị be nna anyị. Biko biko fa chebekwe dube anyị, ike agwụkwanakwa n'ọlụva na-alụ na ndụ anyị. Ata bụ afọ. Mesi anyị be nna anyị chebe anyị, anyị ukwu nna anyị chebe anyị. Ụlọ anyị. Ajọ ife niile dị n'ala Igbo na anyị be nna anyị. O wepụla anyị. Ife ọjọọ niile na-emelu anyị Igbo, na-emelu anyị be. Fa biko fa wepụla anyị. O wezụgala anyị. Taa bụ afọ. Ndewonụ. A sị m nọ na ọnwa Agwụ ka anọ na ya dịka Reze Nresi wee na-agụ. Nsị na taa akụzibigo m maka Agwụ. Taata asị m na m ga-elọtakwala anyị. Ọ bụrụ na ike gọrọ nkụzi maka Agwụ, ọ lụrụ nkụzi anọ nkụzi maka Agwụ na-arụ galaba. Kabarụ ka ije ga-ebe ncha. Ya gịnị bụ Agwụ? Anyị na-anụkarị maka Agwụ. Ịkpọkọta ya ma ka anyị ga-esi wee ghọta ya. Ọkacha ndị batala ọdịnala ọfụ ị na-anụ maka Agwụ. Agwụ bụ mmụọ na-afụ maka ngọzi na onyinye. Anyị abụ Agwụ. Onye ọbụla bịala ụwa nwere Agwụ. Ụfọdụ ada abụkwa ofu Agwụ, mana o nwere Agwụ na-agbagọta karịa Agwụ ndị ọzọ. Nwe Agwụ na-abụ oke Agwụ. Ya adịghị ịbịaba ụwa, o nwere onyinye dị iche iche iji bịa ụwa, maka o nwere ife ịbịala ụwa elu. Ya o nwere mmụọ ga-eso gị, ga-enyere gị aka ka ịgwa elu ife nwa ebi ụwa elu. Agwụ nwere ike isi be nna gị, nwere ike isi ukwu nne gị. Onyinye ahụ nwere ike isi na be nna gị, si onye ukwu nne gị, ukwu nne nne gị, ukwu nna nna gị. Maka mmụọ na-eje ije, mmụọ na-eje tekwa aka. O nwere ife na-egbochi mmụọ ịlụ ife ọ bịala ụwa ịlụ. Ọ dị mkpa na Agwụ na-enyekwa nsogbu ya ọ bụ dịka na imebọrọ ife ahụ ikwesị ịbịa ime n'ụwa. Agwụ na-enye nsogbu dị iche iche. Ya ọ bụrụ na ife na-esiri gị ike, na ife ọbụla itinye na ọrịa aga, Agwụ so n'ife ị ga-eje nebele anya. A na-agbakwa ya n'afa mmalụ ka onye na-enye ya nsogbu. Mana o nwere Agwụ na-apụta n'oge. Agwụ na-agba ama. Agwụ na-apụtakwa n'oge. Ọ na-ebidokwali n'ụmụaka mgbe mmadụ pele ezigbo mpe. Mmadụ lụrụ na preschool age. Ebe
agwụ na-adịbutakwa pụta gbaba ama ebe 2.5 years 3 years 4 years agwụ agbabagokwa ama. Ị ga-afụ ife nwatakịrị ife ọ na-emekarị ya na ụmụaka ibie nọdụ, ife ọ na-adị na-emekarị, ife ọ na-agụ ya imekarị. Ụfọdụ fa gbube egwu ọ na-asị na anya bụ ife dị otu a, na anya bụ ife dị otu ahụ. Ọ na-agba ama. Ụmụaka na-ekwukarị ya, gị na ụmụ gị nọdụ, ọ ga-enwe ife a ga na-ekwu na ya ga-abụ onye dị otu a, na ya bụ onye dị otu a, na ya ga-eme ife dị otu a. Fancha asanya. Ọ bụ na gị na nwatakịrị nọdụ, nwa gị nọdụ, ọ na-ekwu ụmụ ife a na uche gị dị ọfụma na-adị na-edi ya maka agwụ na-agba. Ya bụ na nwa gị na-ekwu ụdị ife, ya ga-abụ ife dị otu a, ya ga-abụ nọọsụ, ya ga-abụ dọkịta, nyela aka gbazie ya. Ọ gụjebezie akwụkwọ, ọ bụ dịka na ọ na-apasị sọbjekti dị aṅa. Fancha sokwa na agwụ ịgba ama. Agwụ dị ka natural ability. Ọ bụrụ na ya chọrọ ịbụ nke ama, na agwụ na-adịpụta naturally. Ịma na onyinye o ji wee bịa ụwa. Ọ bụrụ ife ọ na-adịsị na ya chọrọ ịbụ ịnwa na nwa ya na ya chọrọ ka ya bụ ife dị ụtọ. Achọrọ m ka nwa m bụrụ bọọlụ ka ọ na-agba. Achọrọ ka nwa m bụrụ medikal dọkịta. Achọrọ m mba ọ bụrụ ya. Ife ahụ ịchọ ka nwa gị bụrụ nwa ike ọ bụrụ ọmabụ ife bịara owe ime. Ọnya bụ nkụzi nke m wetara n'ụbọchị taa. Ama m na anyị ncha na anyị maara agwụ anyị, maka enwe ike anya fa na-esila anyị ike. Ọ bụrụ ofe gbasara agwụ na-emebi ifere nne, kachasị onye nwere agwụ dibịa. Bụ na dibịa malụ gị nwe agwụ dibịa. Anyị mana dibịa dịkwa n'ụdị n'ụdị, dibịa dị iche iche. Yala imebie, yala ịchọpụta ya. Ọ na-enyekwa nsogbu, ọ na-emebi ife rinne, na-emebi ife anyị. Ya ọ bụrụ na ọ dị gị ka agwụ dibịa malụ gị, ma na ihe ejekwa ụmụ ife a bụ na a na-ekpu ya, a ga na-ekpughekwara gị ụmụ ife na nlọ. Ma ọ bụrụ na ị da-aghọtasị ya, ma na ihe eje mgba n'afa, enwere ike ọ bụ na ya alụrụ ya agwụ. Mana tupu alụba na agwụ, ada ebu ụzọ amanye elu agwụ. Ụmụ ife ndị ọzọ na-adị megasị ya. Ejili nwaanyị na-edozi ife, na-edozili gị ife. Ada ọ bụrụ ife ọkụ ya chọrọ ya kịta ị ga-eji nwayọọ. Ọ na-ewekwa oge. Ijụbasị ijebe nna gị, ijebe ukwu nne gị. Ọ nwere na adị Igbo niile ebe a na-enwere dibịa, na-enwere ma dibịa nke dị na nwoke ma nke dị na nwaanyị, na-enwere ndị eze nwoke eze nwaanyị, ndị na-eme ife gbasara ife mmiri. Ọ nwere na ala Igbo ebe ọ na-adịrọ, mba niile na ala Igbo nwesịrị ụmụ ife. Ọkaba anyị nabebe nna gị, ọ nabụ ukwu nne gị, ije jụba ase ọfụma. Ụmụnne m, ụmụ Igbo, ọ na ọnwa agwụ ka a nọ ya. Ama m na anyị nche amala agwụ anyị, nya anyị mara ife anyị bi owe ime. Ime na-emere na ife anyị bịara owe ime, ị ga-afụ na ị ga-enwe udo. Mana ọ bụrụ na ị na-eme ife anwa gị na chi gị kpalụ na ife ị ga-eme n'ụwa, ọ bụrụ na ị na-eme ya, ịma na ịma nwe udo. Ọkasị ife gbasara agwụ dibịa, ọ ga na-emebili gị ife. Ụmụnne m, onye aka nsị ka m lụta n'ụbọchị taa. Ndị ewo na ụmụnne m niile bụ ndị na-esonyelụ m na-akwado ozi m, na-atụsa ozi m, na-atụsa nkụzi m na nkọwa m. Daalụ nụrụ nne. Ekene m unu. Asị m na ọ ya adịla anyị niile mma, ọ ya adịla nwoke mma, ọ ya adịla nwaanyị mma. Ka unu ụra na-akwado m, na-atụsa ozi m, na-esonyelụ m, ọ ya adịla anyị niile mma. Asị m na ife niile unu tinyere aka n'izu a, ife dị mma, ife na-eweta udo, na-eweta agamnihu. Asị m na ọ ya agalụ ya na-eke, na ọ ya aga n'orie, ọ ya agalụ ya n'afọ, na ọ ya agalụ ya na nkwọ. Ndị ewo na ụmụnne m, daalụ nụrụ nne. Ọ ga-adị na mgbe ọzọ, mgbe kọmesịanụ.